nka bịa kwa ha ọdọ because m nwee interest o mi bare mi fe orugbo ahụ ga-enwe interest ma ị chọrọ gị nwe ga-enwe by force ọ legode ọsadebe si onye mụrụ nwa nwụrụ ọnụ nkapị obi kobelatọ ka ife mere nkapị gara ime onweghị ife mere nkapị abụghị ọnwụ adịkwana mbara akpa ya ụka based on m jiri anwụ anwụ because m malara omiri m mụkwe m ole bụ ndị lugo m na-agụsị ọgụ nwụla anya abịanụghị m mbe bụrụ ozugbo tụghakwana gị egwu ọnwụ onye rakpa ya ụdị ụka atụghaghị egwu ọnwụ ife bụla mmanwụ bụ mgbe imeghe agwa datisara achara nsị ma nke onye gloria achaghị ya ọnụ ma nke onye HIV achabaghị ya ọnụ ma s achaghị ya ọnụ gara ara ọhụụ ọbụla nwanwụ gara ara ya meke ịkpa ya ụka ma ị nwere ike bụrụ ezi mmadụ ọkekapị nwụ nsị ọrịa raga rara jukata ọ bụghị ọnwụ ife ọ bụghị ogbugbu ife ọ ga-egbugu ha nyekwala sani ya kwara achọrọ abụọ ọsọ atọ olu abụọ n'anya ọ ihe a ga-ebọghị ihe a ma abọghị nna gị bọghị nna nke m abọghị nwanne gị otu ebọghị ma nkọ gị nwanne m otu abọghị nwanne m nta abọghị nwanne gị nta abọghị ikpu ụbọghị ikpu m abọghị ozugbo anyị bụ ndị lugu bụrụ ndị mkpọrọ ụmụ onye ọ dịrị mfe iche legharị mara akpọ ka ghara eme udo a ghara eme ya nke aghụghọ nke na bịabakwa ọda ịchọ ha mmiri gburu m ya mkpọmkpọ elu nke anọ My